ikiri ndị mmụọ ege ntị ụmụnne m unu ga-ama ntị n'onu. Enwere obere nkụzi m ji maka ewee bịa tata. Nkụzi a wee bụrụ oke ite awele. Oke ite awele. Kedu ka eji eme ya bụ ibe eji eme gụnyere nke a. Nke mbụ bụ afịfịa toro n'elu ibi ya. Atịtị a bụ n'elu nkwụ ka ọ na-ebu. Ewetekwana nke kwuru n'ala. Ewetekwana nke kwuru na mmiri. Afịfịa ka ọ bụ, osisi ka ọ bụ, mana nke kwuru n'elu ibi ya. Nke ịbụọ wee bụrụ ose nri aja. Ose nri aja bụ nnukwute ọgwụ awele. Nke ịtọ wee bụrụ akpalata okwunwa. Okwunwa ekpugarịcha nwa ekwuru nwa ekwugara onye nwe nwa. Nke ịtọ wee bụrụ amụma na egbe igwe. Afịfịa ka a na-akpọ amụma na egbe igwe. Nke ịnọ, nke ọzọ na-esote wee bụrụ agwụ enu. Agwụ enu, ụfọdụ na-akpọ ya agwụ achara. Achọkwa m agwụ ana, ọkpọrọ agwụ ana. Ihe ọ chọrọ bụ ife enu. Agwụ enu. Ọzọ na-esi wee bụrụ ugwu. Ugwu si n'ike dị n'ụdị n'ụdị. Agwọ ji wee na-egbu mmadụ, mana ebe ugwu na-egbu agwọ. Ọ nnekwu nnụnụ ka ọ bụ. Ọzọ na-esi wee bụrụ ntaanị. Ntaanị. Ntaanị bụ obere oke, mana ọ na-amụ ụmụ rie nne. Ọ na-azụ ụmụ rie nne. Oke uru ka ọ bụ. Ọzọ wee bụrụ ichu nke a na-akpọ parrot. Ọzọ na-esote wee bụrụ ọdụ ngwele. Afịfịa ya na-akpọ ebe ọdụ ngwele. Ọdụ ngwele. Nke na-esote ọdụ ngwele wee bụrụ ikwikwi. Ikwikwi maka na anụ na-afụ ụzọ. Nke ọzọ wee bụrụ key. Any type of key can do it. Mana key etinyere ebe a bụ ashawo key. Mgbe badata n'ihe onyonyo nke ọzọ ndị be anyị ka m bịakwa ka ọ ghara ito ogo too much. Ana m abịa. Unu ewe n'iwe na m akọwahụ onye mbọ tupu m malite nkụzi. Ọ bụ ka o si wee dị, ka o si gbatakwụrụ. Tupu m aga n'iru, aga m ebu ụzọ gwa unu onye mbọ. Afọ mbụ Chief Dr. Nwigwe Emmanuel Akajiọfọ. Ọfọdụile na Nkelefi Efile. Omekanna ya 1 na Nkelefi. Wuo ọmụ. Then ịbịa na onyonyo nke abụọ, ya bụ foto nke abụọ. Ajịja mbụ dị ya bụ nka. Nka bụ nnekwu awele. Nke abụọ bụ ya bụ ọdụ ngwere, ekwugo m maka ya. Nke ịtọ wee bụrụ ose nri aja, akọwago m maka ya. Nke ọzọ wee bụrụ akpalata okwunwa. Nke ọzọ wee bụrụ ikwikwi. Nke ọzọ na-esote wee bụrụ ya bụ ite ị ga-agbanye ya bụ ngwongwo. Ọzọ na-esote wee bụrụ nnụnụ ọnụ ogologo. Nnụnụ ọnụ ogologo maka na anyị nche ama na-ekogwe ụlọ achọba nnụnụ ọnụ ogologo. Onye ọbụla bụ ife rutebi ya aka, ọ dịka enwe ihe chọrọ imeri ya, gwọntie na ọdị ọda abịa tichapịa ife ahụ ama mbịa na mmezu. Isibere ya oke ite tinye nnụnụ ọnụ ogologo. Ọ na-emeghị ihe na-apị bọtịn. Ọ dịka ego ọ ga-abịa anọgide eme ka blọkụrụ gị, maọbụ ada alaikizi ịnụ ọnụ gị. Onye ọbụla ọ na-eme nke a, biko tinyere m ihe nnụnụ ọnụ ogologo, tinyere m ebube agụ, tinyere m agwụ enu, tinyere m ekwe, tinyere m ngwere oke na nne, tinyere m ihe uriom nke a na-akpọ sere, tinyere m aka ikiri maka na ikiri si na onye ji ya ka eji. Ngwa ka m bịa. Ebi na ọcha ga-aba n'ọgwụ a. Isie na ihe niile dị ya n'afọ. Ị na-esikwe chọọ nnekwu ite, n'ọbụ oke ite ka a na-esi ibe. Tinyere m atụrụ. Ịma atụrụ na-eje na ha ada abụ ofu. Atụrụ na-eso na line wee na-aga. Tinyere m oke ọkụkụ tiri na mkpukwu anụ ọnụ. Oke ọkụkụ kwara akwa. Tinyere m enwere nnụnụ a na-akpọ esha. Ụfọdụ na-akpọ ya ahịa, ụfọdụ na-akpọ ya esha, maka na ebe ọ bụ na ọ gbalụ, ọ na-azụ ka abịa. Ọ ya bụ nnekwu abịa, nnekwu awele ka ọ bụ. Kote akpa idu, ọ ya bụkwa nnekwu ọgụ. Ije na ọbịa ife akpa idu, kotie otu ahụ ọ dị, chịkọọ ya ọnụ, ihe niile dị n'ime ihe, mezie ma ntam imere kote, ọ ya aba n'ọgwụ. Tinyere m ya agadi nwaanyị isi awọ. Tinyere m ya mgbọrọgwụ eju anọ, mgbọrọgwụ uje, mgbọrọgwụ ụnọ, mgbọrọgwụ gbachiri ezi, mgbọrọgwụ ụdara na-amị amị, mgbọrọgwụ akpụrụkpụrụ ndụ kpụọ ụgba, mgbọrọgwụ odo na mgbọrọgwụ nkwụ na-amị mgbe niile. Ọgwụ a jekwuru onye na-akwụ nkwụ
ọcha gwa na ị chọrọ nke na-etinyeghị mmiri ihe ọbụla ọ gwara gị gwụọ ya nke na-etinyeghị mmiri ma ya dọkwana ike naanị esi n'elu gbutuo ya si buru bịawabe gị ọ bụrụ na o gbutie ya gwa okwe gị jụọ ese ma ọ dọrọ ya bụ ibịa na ana ma o tinyere ya mmiri ọ bụrụ na ọ dọrọ ya na ana bughachi ya ọ bụrụ na o tinyere mmiri bughachi ya gwa okwe ihe okwe gị gwara gị kwere na ya uchuchi anya nkonu ga-adị na ọgwụ a nke ọbụla ị wetara n'ihe ị chọrọ itinye iburisia ya ma ibie ya ebie ituo ya afa ịta aka ihe na kedmafia aligeto pepe maka imewe ha anya ọ na-abụ ịtọ n'ime buru ofu aka ya taa ịbụọ ya igwe ya ihe ịchọrọ ka o mere gị ụfọdụ aligeto pepe bụ ị na-emebie ọ bụrụ na ihe ahụ jikọtara ozugbo chọọ nke gbakọtara ọnụ ka okwu gị niile wee bịa na mmezu ka m bịakwa tupu ịkwanye ihe a n'ite a ị ga-ewe akwa ọcha wee kee ite ahụ land ada na iji akwa ọcha kee land ọ na iji akwa led ụfọdụ ndị si na led bụ denja led bụ ịfụnanya ọ bụghị denja white pụtara ife ma i were led kee ye tinye mma tinye mgbịrịgba i were white kee ye tinye beelu tinye ogbe n'ugo ya bụ mgbịrịgba itinye ogbe n'ugo itinye milo n'akụkụ ya ikwanyecha ihe ndị a niile ibunye wezi anụ itinyecha anụ gaza punye wezi ọkụkụ ndị dị ndụ ihe tinye ebune ihe tinye atụrụ ihe tinye isi enwe maka n'iru ka enwe na-aga ihe tinye mbala dị amachi azụ mbala ma ha na mmiri esi n'ike pụọ eji aha mmiri imecha ha na nke ịkwanyecha dịgoro ngwongwo ịgbanye ya bụ mmanya na-adọghị ike n'ala ịgbanyecha ya gbanye mmanya ike etinyekwe n'mmiri itinyecha ya itinye mmanya ọtọ bịrịbịrị ọbụla mee ka esi na ite ahụ juru eju gaa ibido osibe ya bụ ite o bido gbawa ụfọ ịta ose nsị nke a na-akpọ aligeto pepe bụọ na ya wuru nsị egbe gbaa ya bụ ite okirikiri tinye ọkụ wonsi tinyere ọkụ bụọ ya nsị egbe bụọ ya ose nsị nke ịta n'ọnụ gị ọhalụ mgbe ahụ o bido gbawa kpọtụm mgbe ụmụnne m aka m nọkwa n'ọkụ ọ bụrụ na enwere nke na-edoghị gị anya jụọ m ajụjụ m ga-asa gị ya ejikwa m ohere a na-ayọ unu maka na o tego aka o mega ihe karịrị ọnwa ịtọ nkụziri nkụzi last n'obi ya asị m unu egbu na-eme egbu atanamata sinsi m batalụ ohere adị ọtụtụ mgbe bụ nkụzigide nkụzi owee rue n'abalị ike agụ m nrụgide ọrụ owee rue n'abalị ike agụ m napụo chifokwe amalite n'ebe a kwụsị ọ ya mere na mmadụ apụta n'iru efere mgbe ọbụla ọtụtụ ndị nọ n'obi a ndị bịagoro nke m ga-abụrụ m akaebe ohere adị ụfọdụ ndị bụ ha bịa ada eme ha attend that day ikekwe ọ bụ the following day ụfọdụ ebe ha bịa ha bịacha ha na ụbọchị ọzọ ka e nwere ike ime ha attend so adị m enwekebe ohere ka m bịa kụzie nkụzi ọ ka o si wee dere m ịma nsị onye ihe dị mkpa na ị chọrọ ịkụzi nkụzi ọ dịzịa ka ọ bụ na ịdụghọ serious so ụmụnne m na-ewenụ m iwe aka m bụkwa onye mbụ chief dọkịta Nwigwe Emmanuel Akajiọfọ ọfọdụ ile na nkelefi efile omeka nna ya wan na nkelefi wuo ọmụ ngwa ka ọ dị onye afro taa ka afọ ya echi